na-akpọ m Chief Sonny Kampala. Afa nne na nna m Sunday Okonkwo. My stage name Sonny Kampala. Mgbe nwa emesịa enye m title, ọ bụrụzie High Chief Sonny Kampala, the master. Eze Ekwebiri nke izizi na Lagos State. Eze Ekwebiri one na diaspora nke ahụ awọrọ ya na South Africa. Daalụ. Padova bụ ebe anyị na-enwe aṅụrị. Ndị Enugu steeti niile, ma ndị Anambra, ma ndị Eziagụ, ebe anyị na-enwe aṅụrị. Anyị na-anọ ebe a every 27th of December. Anyị na ebe a Padova Hotel, ebe a na-enwe aṅụrị. Ebe ọ bụla onye si na ma Anambra steeti, Imo steeti, ebe ọ bụla ebe a na-abịa ebe nwa aṅụrị. A na-enwe Kampala Day ebe a every 27th of December. Anyị bịanụ, anyị agwa ha ka ụwa si aga, anyị agwa ha ihe ọ ga-abụ ime ọ dị mma, gwa nke ọ ga-abụ ime ọ bụrụ njọ, mana anyị na-akọwa ka akọwata ha nke a dị njọ na-eme ha na-eme nke dị mma ka Chineke ndụ na-akpa alụ ha ụzọ. Maka onye ọbụla amụtara ọ ga-amụta mmadụ anaghịkwa na-ekpekwa ihe ekpere ọma ka Chineke nọ na-agọzi ha dịka otu gọzie ndị ọzọ. Egwu ị na-ekwu nwa bụ nwa ya, ana m akọwalụ ndị mmadụ maka ịma na ụfọdụ na-eme ọ bụ na nwunye ha dị ime afọ mụọ nwa, ọ bụ na nwa ya ka a mụtara afọ na-ewe iwe, mana ọ dịrọ mma amụta nwoke fa na anwụ, ọ dịrọ mma. Onye ọbụla nwunye ya bụ nwoke ya kelee Chineke, onye nwunye ya bụ nwaanyị kelee Chineke, maka na nwa bụ nwa, nwoke bụ nwa, nwaanyị bụ nwa. Enwere nwaanyị na-akarị, enwere nwaanyị na-emekarị nwoke, enwere nwaanyị na-emekarị nwoke na-eme, enwere nwaanyị ga-abụ nọ na famili ndị mụrụ ya na-ayọ asị ara ekpebere ya nọ n'obi fa, mana ọ nọ ya na-asị ya n'obi maka gịnị ọ na-emekarị ụmụ nwoke amụtara na famili ya. Ụfọdụ ọ nsogbu ụfọdụ Chineke na-agba bụ mmadụ, Chineke na nwaanyị o ji nye gị nwaanyị na mmiri izizi ma ọ bụ nye gị nwoke na mmiri izizi n'ọnya ka ntị wee gbakọta onye ọbụla Chineke nye nwoke ya kele Chineke, onye gị nwaanyị kele Chineke, maka na nwa bụ nwa. M nwere ike ịgwa ahụ ana m ekele Chineke ka anyị si fụkọrịtakwa n'arọ a o mere anyị n'arọ ga-aga mere anyị n'arọ arọ nke gakwa na nna Chineke na oge mekwara anyị n'arọ ọzọ wee na-agwa ndị bịa Chineke na gba ahụ onye ọbụla gbara mbọ mmadụ anọsị na nkịtị na nkịtị adụrụ mmụọ etinye 2007 nkịtị adụrụ mmụọ ka anyị gbaba mbọ dịka ahụ. Onye ọbụla na-anọ nkịtị na-eche echiche o kwesịrị iche. Ị na-eche ka ị ga-esi wee pịa mmadụ, ị na-eche ka ị ga-esi dakpo nwunye nwanne gị, ị na-eche ka ị ga-esi repụ ụmụaka maka na ịnọ nkịtị, ịnọ nkịtị uche ga na-aje n'ife adụrụ mma. Onye ọbụla nọ n'ụwa bụ na gbaba mbọ, ị na-agba mbọ Chineke eziri gị aka. Ọ bụrụ ịnọ n'ofu ebe ezi ka Chineke nye gị aka. Anyị na-anụ ọgụ polisi wee bịa. Ekene gị. Okona Wezu Oyibo, afọ m bụ Chief Sonny Kampala, Sunday Okonkwo, High Chief Sonny Kampala, the master. Eze Ekwebiri nke izizi na Lagos State. Eze Ekwebiri diaspora. Okwu okwu onye olu. Mana anyị na-enwe ndị kwụsị na-enwe nwanne mmadụ. Enwe nwanne nne ebe a. Odogwu n'oge, odogwu wa n'oge. N'Eziagụ n'Enugu steeti. Ọ nwanne m ọ na mụ na ya nọ. Na-abịa okwu dị ya abịa nwunye ka na mbụ ọ bụrụ ọka nke n'odogwu n'oge odogwu. Ekele m wee na mbido mgbe afọ m tụrụ ha apụrụ eji m nke onye odogwu nke ezi agụ odogwu n'oge Padova kpọrọ mbe bụ na ọ na-ebe ka ha na-apịa mkpụrụ ama na ọ Padova na onwe bụ onye nke anyị Sonny Kampala bụ onye nke anyị anyị ma taa bụ ụbọchị ya anyị sị ka anyị bịa nọnyere Padova na egwu Kampala mana ọ mmadụ ka eji aka ụfọdụ na ya Sonny Kampala bịa jisi ike na-ekwu okwu na-eme ọnụ na ihe onye ga-abụ ka ọ ga-abụ na ejere na-ejere na ụzọ ka mechiri chie ụzọ anyụọ ya afọ ọzọ ya sịrị ọzọ gidigba gidigba Sonny Kampala ya ejiriri ọzọ mana ọ tara iko ọ dịghị isi mmadụ nọta n'obodo ya were etu o ji enye ụmụ nwanne ya n'efu mana mmadụ ka eji aka so nke a chịrị ya zere mụ ama na-agba agba na-eche eche. Na Sọnị bụ ezigbo ọkwụ aka m. Kemgbe ụwa ya mụ na ya mụ na ya mụ na ezigbo ezigbo ọkwụ aka m ka ọ bụ. Okwu o nwere ikwu ya bụ na na Sọnị bụ onye na ọnụ na-ekwuru Igbo niile. So onye nwere ikwu ya bụ ya jisikwa ike na-agakwa ka o si aga na-agwa ụmụ Igbo okwu. Ya ma ọ bụ okwu nwere ike ikwu ya jisie ike. Yes. Onye nwere ikwu ya. Ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede. Okay, deme hinne.